So here with me is what we call in Igbo land, Igwe. You know, a titled man here live at the 2026 CYON celebration. His Royal Highness, if I'm correct. May we get to know you? Daalụ. Aga m eji onu Igbo wee kwuo okwu maka ihe omenala n'ọdịnala Igbo ka anyị na-eme maasị oyibo. Ọmụa bụ His Majesty Kizito Okoye, Igwe onye ndu ụmụ ogbenye eze Nkili, Igwe na chi ya dị na mma, gburugburu nke isii Igwe Enugu Diocese Akaji of Ezoha. No, Dalo, it's nice to meet you. So far, we've heard that you are part of the committee and also a titled Igwe here in the CYON celebration. So how has it been combining both titles together? Unu mana ịkwado ife ada adị mfecha ọbụla obele ife mana ka Chukwu si wee mee nya anyị emegide ya wee mechaa anya tata nkwado akwado erika anyị mụrụ anya abalị o churu anyị ma ụla anyị tinye ihe niile anyị nwe ka ọrụ ka wee na-aga mana ka Chukwu si alụ ọrụ tata bụ ụbọchị ikpeazụ ụbọchị a mmiri ezoghọ nnekwu nwata ha ka nwere onye anyị nụrụ ozi na-enwe ihe mere ya na-enwe merụ arụ anyị na-ekele Chukwu na ụbọchị taa mechaa bịa isi njedebe ọga ọfụma. Wow, thank you very much, sir. So personally, how has this program impacted your life? Ihe mee bụ na ya bụ program ọrụ ndị oyibo mara nnukwu mma. O so n'ihe eji akpọkọta ndị na-eto eto ọnụ na ndụ nke m. Ọ dịkwa mma maka ọ na-adị mma ihe ọ bụla iruru oge ya ime anya emerụ ya n'isi ka m na-agwa ndị mmadụ na ndị na-eto eto youth na-agafe onwe mgbe oge eru ọ gafee ma ime ihe kịta imemesi ọzọ iruo mgbe ahụ ime anya echi ya na-ekwu ya isi na ọ bụ mgbe nwa ịnọ na ndị ntorobịa na imere ihe ame ya ọfụma. Mụ onwe m amụtara ọtụtụ ihe fụkwa ndị nna afụbe oge gara aga enwere isi cha agba anị onye isi aga ogwu ọwa nwee ndị isi chebete nnukwu aka ndịkwa afụ anya nọkọrịa dịka ụmụnne wee fee Chukwu wee too Chukwu. So na mụ onwe m amụtara m nnukwu ife and ọ bakwara m uru bụkwara ezigbo ife na ndụ. Thank you very much, His Royal Majesty. Thank you very much, sir. Thank you. Thank you. All right, thank you.